I didn't know. They kept them up. So you can't need the replacement. Okay. So the other one that I charged, I needed the 3 cameras. 2 is enough. One of them right here. How many? So okay, and I'm moving over. Just get right there. Even I make a much stand bigger now. They move freely. All the care I get my now, smooth way of it. Like this guy, can just use one hand. So make a name video, right? So make a name video. Okay, you got it? So make a name actually make a yes and that's back all I know. Get it? I see. There. Okay. So it's not tripod that I know that. So what can I use? Other tripod that with you with one hand. Yeah, that's smooth enough. Floor, yeah. I get it more. I get to use it forever. And then maybe and don't like you been a minute adjust now, right? My lock boy. Next person if you've been a yet to move here with a force, you will not know that no lock. Before you move when you get unlock it, then you give me where they feel to go. You make sure that they may be on your lock so that somebody possibly can do it. I get a move around. So all those things at the time, you manage a good idea, gradually get there. Yeah. Yeah, but the thing is, the money we use to services, you might as well buy a new brand new one. Yeah. I mean, yeah, basically. I don't know that somebody wanted this equipment, they will kill last there forever. But use and thoughts. Get a new one. Even there, I'll get them if they need to say, pass my cap while I'm on my yes, or the laptop market. Even that just makes it a thing. Yesterday, I made that after something better picking it up. So,
confession. Monday, okay, in the church, oh, I was busy outside. I saw the church. America just for glue now. I wish you from somewhere here. So you can catch him two cameras now. Oh yeah, well, even this camera now, you know, what's our life very good. Yes. A good. With the terror. I get to use web where I'm bored in that follow up, you know. I know. So we can make a research yesterday. Madam, have I got a camera? This Canon MX50, only to standard, and we had to 1, 2,
cannot, right? And when tripod making a move, we cannot stop by. Then on your go below, stand down here. Right? Then when we can wear something like a tripod and iPad holder, mount to iPad, then you can be able to move it around. Or when you have a picture, you move way out They from move there. well. Then you can run here. And you share about this also here. Move it around. For an alcohol, that it's not necessary to have one camera dedicated. We should be able to move this one. Don't make it any longer. Don't have a shit. That camera and the program, I'm out up there. Can we pick it? Could the same studio pick it up from there? That's another problem. You know, to check, we can take one camera over there while the same studio is on and see if we can pick it up. This way, you need to choose. This camera. Then go by. I go my same studio. This way.
di ema uno gadi nina peru uno gadi emi hunanya di ema uno gadi nina peru uno gadi emi hunanya di ema uno gadi uno gadi emi hunanya di ema Emi hunanya di ema di uno gadi emi hunanya di ema uno gadi uno gadi emi hunanya di ema uno gadi uno gadi emi hunanya di ema uno gadi.
Mferu na magego mmenye na yoma kaplobi Veronica Nkiruka Doye ezinụlọ Akụnniya Edwin Okeke Ọbalugo na yoma kaplobi Akụnniya Edwin Okeke Ọbalugo Cecilia Dodim na yoma kaplobi Rita Chinwe Ututo Pedro na Obi Mbalefo na yoma kaplobi Silvano Mbalefo Gabriel Ezoba Caroline Ezoba Kate Chukwudozie Magodelia Ezoba Kate Okoye na yoma kaplobi nwanne nwoke Edwin Nnayelugo Ibe Emma na Donike na yoma kaplobi Cristiana Anole Nkwente kaplobi ndị anyị na-enwe anụ anyị kpọpụtara kaplobi ndị na-ekwere gara aga onye isi nchụaja na-edugharị na maasị nke tata ụkọchukwu Masirus Mbata onye nwe anyị Chineke ji ike niile nna dị ndụ ebighị ebi ọ bụ inyere nwa gị Jesu Kristi onye nzọpụta anyị imere ka o were ahụ n'ụdị anyị bịakwata ahụhụ nke obe ịbụọrọ anyị mkpụrụ obi umeala biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya n'obi ndidi ọ dọrọ anyị bịakwata oso iso nketa oke na aṅụrị nke mbilite n'ọnwụ site na n'ime anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ n'aka eze ndị dịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ụwa niile. Ekwuchighị m ihu n'ebe ndị na-akparị na-akwụ m asọ n'ihu nọ. Onye nwe anyị na-enyere m aka nke mere na mkparị anaghị emetụta m. Akwụwara m ihu dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme. Okwu nke ose bụ
Wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipai. Yesu n'onwe ya dịrị n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ihe aka Chineke dịka ihe ọ ga-ekwedosi aka ike, kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O were ọnọdụ oru, o mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedakwara onwe ya n'ala rube isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. Nke a Chineke buliela ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ nke kachasị aha niile elu, ka o wee bụrụ na akpọ aha Yesu, ihe niile kere eke ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ndị dị n'okpuru ụwa, ka ire dum kwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke Nna otuto. Okwu nke osebere ụwa. ahụhụ na ọnwụ dị nwe n'anyị bụ Yesu Kristi, dịka Mak siri dee ya. Ọ fọdụrụ ụbọchị abụọ ememe ngafere na nke achịcha ekoghị eko. Ndị isi nchụaja na ndị ode akwụkwọ wee na-achọ ụzọ ha ga-esi jide Yesu na nzuzo gbuo ya, ma ha sịrị, anyị agaghị eme ya n'oge emume ka ọha ndị Juu ghara ibido ọgbaghara. Mgbe Jesu nọ n'oriri na Betani n'ụlọ Simon onye ekpenta, otu nwanyị wee bata. Nwanyị ahụ bụ ite nkume alabaska mee nke ezi mmanụ otito emepụtara n'osisi na juru n'ime ya. Ihe a bụ mmanụ otite bịara oke ọnụ. O wee kụwa ite ahụ, wụsa mmanụ isi ụtọ ahụ n'isi Yesu. Ụfọdụ ndị nọ n'ebe ahụ were iwe
na-ekwurịta n'etiti onwe ha na-asị, gịnị mere ejila mmanụ otite nke a n'ihi otu a? N'ihi na a pụrụ ire ya ihe karịrị $300 were ya nye ndị ogbenye. ha tamuru ntamu megide nwaanyị ahụ, ma Jesu sịrị ha, hapụnụ ya. Gịnị mere unu ji esegbu ya? Ọ rụrụ ọrụ ọma n'ahụ m, n'ihi na unu na ndị ogbenye nọ mgbe dum. Mgbe ọbụla unu chọrọ, unu nwere ike inyere ha aka, ma mụ na unu anọghị n'ụdị ya mgbe niile. Nwaanyị a mere ihe ọ pụrụ ime. O buru ụzọ tee ahụ m mmanụ isi ụtọ ka e wee dozie m maka olili m. N'ikwu na eziokwu, ebe ọbụla a ga-ekwusa ozi ọma nke a n'ụwa dum, a ga-ekwupụta ihe nwaanyị a mere ka ọ bụrụ ihe ncheta ya. mgbe ahụ Judas Iskariot, otu onye n'ụmụ ụmụazụ 12 ahụ, wee pụọ jekwuru isi nchụaja ka o wee rara Jesu nye n'aka ha. Mgbe ndị isi nchụaja nụrụ nke a, obi tọrọ ha ụtọ, ha wee kwe nkwa inye Judas ego. Judas malitere na-achọ ohere ọ ga-eji rara ya nye n'aka ha. N'ụbọchị mbụ nke oriri achịcha ekoghị eko, mgbe ndị isi nchụaja na-achụ aja atụrụ ngafere, ụmụazụ Yesu wee sị ya, Olee ebe ị chọrọ ka anyị jee doziere gị ka ị wee rie oriri ngafere? Yesu wee zipụ ụmụazụ ya abụọ sị ha, banyenụ n'obodo Jerusalem. Otu nwoke bụ ite mmiri ga-ezute unu, sonụ ya. Ụlọ ọbụla ọ banyere n'ime ya, sinụ nna nwe ụlọ, onye nkụzi si, olee ebe ụlọ ọbịa edebere m dị, ebe m na ụmụazụ m ga-anọ rie oriri ngafere? Ọ ga-egosi unu ime ụlọ ikwu dị na ụlọ elu, akwadoro ya akwado, dozikwa ya edozie. Meziere na anyị oriri n'ebe ahụ. ụmụazụ ya abụọ ahụ wee pụọ banye n'obodo ukwu ahụ, wee hụ ihe niile dị ka Jesu gwara ha. Ha wee dozie oriri ngafere. Mgbe o ruru anyasị, Jesu na ụmụazụ ya 12 wee bịa. Mgbe ha nọdụla n'oche nri, Jesu wee sị ha, N'ikwu n'eziokwu, otu onye n'ime unu ga-ere m. Onye mụ na ya na-erikọ nri ga-arara m nye. ọ malitere iwute ha. Ha wee jụọ n'otu n'otu sị, Onye nwe anyị, ọ bụ m? Jesu wee sị ha, Ọ bụ otu onye n'ime unu 12, onye m na ya manyekọrọ aka n'otu efere. Nwa nke mmadụ na-ala dịka e dere ya n'akwụkwọ nsọ banyere ya. Ma ahụhụ ga-adịrị onye ahụ onye a ga-esite n'aka ya rara nwa nke mmadụ nye. Ọ ga-akara onye ahụ mma ma a sị na amaghị ya amụ. mgbe ha nọ na-eri ihe, Jesu were ogbe achịcha gọzie, nyawa ya nye ụmụazụ ya sị ha, Naranụ nke a bụ ahụ m. o wee narakwa iko, nye ekele, nyekwa ya ụmụazụ ya. Ha niile wee si n'ime iko ahụ ṅụrụ. Jesu wee sị ha, Nke a bụ ọbara m, ọbara nke ọgbụgba ndụ, a ga-awụsị ya n'ihi ọtụtụ mmadụ. N'egwu na eziokwu, agaghị m aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ ruo ụbọchị ahụ mgbe m ga-aṅụ ya ọhụrụ n'alaeze Chineke. mgbe Jesu na ụmụazụ ya kwụsịrị abụ otito, ha wee pụọ jee n'ugwu Oliv. Jesu wee gwa ụmụazụ ya sị ha, Okwukwe unu nwere n'ebe m nọ ga-ama jijiji, n'ihi na edeela ya n'akwụkwọ nsọ sị, a ga-etigbu onye ọzụzụ atụrụ ya niile wee gbasasịa. Ma mgbe e mere ka m si n'ọnwụ bilie, aga m eburu unu ụzọ gaa Galili. ma Pita sịrị ya, Ọ bụrụgodị na okwukwe ndị ọzọ maa jijiji ebe ị nọ, nke m agaghị ama jijiji.
Yesu wee sị ya, eziokwu ka m na-agwa gị na taa ọbụnadị n'abalị a tupu oke ọkpa akwa akwa nke ugboro abụọ gị onwe gị agọlaha m ugboro atọ. Pita wee kwụsie ya ike ọzọ sị, ọ bụrụ na ọ dị mkpa ka m soro gị nwụọ, agaghị m agọlara gị. ụmụazị ya ndị ọzọ wee kwuo otu aka ahụ. Jesu na ụmụazị ya wee bịaruo ogige a na-akpọ Getsemani. Jesu wee sị ụmụazị ya, nọdụnụ n'ebe a ka m gaa kpee ekpere. o wee kpọrọ Pita na James na John pụọ iche. Na nrịrị ọnwụ, oke egwu na obi ịlọ mmiri na ọsụsọ ọnwụ malitere jido ya nke ukwuu. Yesu wee sị ha, ọ na-egbu mkpụrụ obi m mgbu nke ukwuu ruo n'ọnwụ. Nọdụnụ n'ebe a na-echekwanụ nche. o wee gatụkwuo n'ihu daa n'ala wee kpee ekpere sị, Nna, ọ bụrụ na ọ ga-ekwe mee ka m hụ oge nke a gafere m. o wee kpee ekpere sị, Ezi nna m, ị pụrụ ime ihe niile, biko mee ka iko ọnwụ nke a gafere m, ma ọ bụghị ka emee ihe mụ onwe m na-achọ, kama ka emee ihe ị na-achọ. Yesu wee laghachi hụ ụmụazị ya atọ ahụ ka ha na-arahụ ụra. O wee jụọ Pita sị, Simon, ị na-arahụ ụra? Ị nweghị ike iche nche otu elekere? Na-echenụ nche, na-ekpekwa n'ekpere, unu ghara ịdaba n'ọnwụnwa. Mmụọ m kwere ekwe ezie, ma anụ ahụ adịghị ike. o wee hapụ ha ọzọ jekwa ikpe ekpere na-ekwukwa otu okwu ahụ. O wee bịakwa ọzọ hụ ụmụazị ya atọ ahụ ka ha na-arahụ ụra, n'ihi na anya ha dị arọ nke ukwuu. Ha amaghịkwa ihe a ga-asa ya. O wee bịakwute ha nke ugboro atọ sị, Unu nọrọ n'ụra, ngwa zuruwazie n'ike, o zuola, oge akara aka abịala. Lee, a na-arara nwa nke mmadụ nye n'aka ndị njọ. Bilienụ ka anyị si ebe a pụọ. Lee, onye na-arara m nye nọ nso. ngwa ngwa mgbe Josef kpu okwu n'ọnụ, Judas, otu onye n'ime ụmụazị 12 ahụ, batara ya na igwe mmadụ ndị chere mma agha bukwa nkụ, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye ndị Juu zitere ha. Ma o nyererarị ha ikike ịrịma ama sị, Onye ọbụla m ga-esụpụ ọnụ, onye ahụ bụ ya. Jidenụ ya, durunụ ya pụọ, mana jisikwanụ ya ike. mgbe Judas batara, o mee ngwa ngwa jekwuru Jesu ebe ọ nọ sị ya, Onye nkụzi, o sutu ya ọnụ. Ha wee jido Yesu kwegidesie ya aka ike. Ma otu onye n'ime ndị guzo nso wee mịpụta mma agha, gbuo odibo onye isi nchụaja, gbupụ ya otu ntị ya. Jesu welitere olu jụọ ha sị, Unu chere mma agha bụrụ nkụ pụta ijide m dịka abụ m onye ohi? Kwa ụbọchị mụ na unu nọ n'ụlọ nsọ Chineke ebe m na-ezi ihe, mụ na ejideghị m. Ma e mere nke a ka ihe edere n'akwụkwọ nsọ were mezuo. ụmụazị ya niile wee hapụ ya gbalaga. O nwere otu nwa okorobịa na-eso Yesu n'azụ. Nwa okorobịa kpọkwasịrị ezi akwa ọcha n'ahụ ọtọ ya. Mgbe ahụ ndị jidere Yesu na-achọ ijide nwa okorobịa ahụ. O fepụrụ ọsọ, hapụrụ ha ezi akwa ọcha ya n'ahụ, gbara ọtọ gbalaga. Ha wee si ebe ahụ kpụrụ Yesu uje ya onye isi nchụaja. Ndị isi nchụaja niile na ndị okenye niile na ndị ode akwụkwọ niile wee zukọọ n'ebe ahụ. Ma Pita lara azụ na-eso Yesu n'ebe dị anya ruo n'ime obi onye isi nchụaja. Ebe ahụ ka ọ nọdụrụ ala n'etiti ndị na-eje ozi na-anya ọkụ afọ n'obi.
ma ndị isi nchụaja na ndị nnọkọ ikpe ahụ niile gbara mbọ ka ha chọta ebubo ha ga-ebo ya iji ma ya ikpe ọnwụ, ma ha achọtaghị, n'ihi na ọtụtụ mmadụ gbara ama ụgha dị iche iche megide ya, ma ha adọkataghị. Ụfọdụ mmadụ biliri gbaa ama ụgha megide Jesu sị, anyị nụrụ mgbe o kwuru sị, aga m akwado ụlọ nsọ nke a eji aka rụọ, ma mgbe ụbọchị 3 gasịrị, aga m ewu ọzọ nke a na-ejighị aka mee. ma ọ bụrụgodị na nke a ama ha gbara adọkataghị, onye isi nchụaja wee bilie ọtọ guzo n'etiti wee jụọ Jesu sị, zaa ihe ọbụla, gịnị bụ ama mmadụ ndị a na-agbagide gị? ma Jesu gbara nkịtị, ọ zaghịkwa ihe ọbụla. Onye isi nchụaja wee jụkwa ya ọzọ sị, ị bụ Kristi ahụ, nwa nke Chineke dị ngọzi? Jesu zara sị, n'onwe mbụ ya, ị ga-ahụkwa nwa nke mmadụ ka ọnọdụ n'aka nri Chineke onye pụrụ ime ihe niile na-abịakwa, ya na igwe ojii niile nke eluigwe. onye isi nchụaja wee dọwaa uwe ya sị, ọ bụ mkpa ndị akaebe gịnị na-akwa anyị ọzọ? Unu anụla nkwulu ahụ, gịnị bụ uche unu? ha niile wee ma ya ikpe sị, ọ kwesịrị ịnwụ ọnwụ. ụfọdụ n'ime ha malitere ịkpụsa ya asụ na ikpuchi ya aka n'ihu na iti ya ihe, na-akwakwa ya emo, na-asị, Ngwa bụ amụma, onye tiri gị ihe? ndị nche na-eje ozi wee kpụrụ ya, tie ya ọtụtụ ihe. Mgbe Pita nọ na ndịda n'obi nke onye isi nchụaja, otu n'ime ụmụ agbọghọ ndị na-ejere onye isi nchụaja ozi wee bịa. Mgbe ọ hụrụ Pita ka ọ na-anya ọkụ, o wee leruo ya anya sị, Gị onwe gị na onye Nazaret ahụ bụ Jesu nọkwara na mbụ. ma Pita gọrọ agọ sị, Amaghị m, aghọtaghịkwa m ihe ị na-ekwu. o wee pụọ nọdụ n'ụzọ esi abata n'obi, oke akpa wee kwa nke mbụ. Nwa agbọghọ ahụ wee hụ Pita, malitekwa ọzọ ịgwa ndị guzoro nso sị, Nwoke a bụ otu n'ime ha. ma Pita gọrọ agọ ọzọ. Mgbe nwa oge gasịrị, ndị guzo nso wee gwa Pita ọzọ sị, N'eziokwu, ị bụ otu onye n'ime ha, n'ihi na ị bụ onye Galili. ma Pita malitere ịtụ onwe ya ikwu n'iyi sị, Amataghị nwoke a onye unu na-ekwu maka ya. ngwa ngwa oke ọkpa wee kwa ugboro abụọ. Pita wee cheta otu Jesu kwuru n'amụma maka ya sị, tupu oke ọkpa kwa akwa ugboro abụọ, ị ga-agọlarịgharị m ugboro 3. Pita wee tụlee okwu a n'ime obi, wee pụọ n'ezi kwara akwa. N'isi ụtụtụ, ndị isi nchụaja zukọrọ ka ha na ndị okenye na ndị ode akwụkwọ na ndị nnọkọ ikpe Sanhedrin niile wee gbaa izu ihe a ga-eme Jesu. Ha wee kee Jesu agbụ, tụrụ ya pụọ, were ya nye n'aka Pilet. Pilet wee jụọ ya sị, Ị bụ eze ndị Juu? Jesu wee zaa ya, Ọ dapụla gị n'ọnụ. ndị isi nchụaja boro Jesu ọtụtụ ebubo. Pilet wee jụkwa ya ọzọ sị, Ị zaghị ihe ọbụla, lee ọtụtụ ebubo ha na-ebo gị. ma Jesu azaghịkwa ajụjụ ọzọ. Ya mere nkịtị ọ gbara wee ju Pilet anya. N'oge emume ngafere ọbụla, ihe Pilet na-emere ndị Juu bụ ịhapụrụ ha otu onye mkpọrọ ọbụla ha rịọrọ ka o nwere onwe ya. N'oge ahụ, otu nwoke a na-akpọ Barabas nọ n'ụlọ mkpọrọ, ya na ndị biriri megide ndị isi, mmadụ ndị gbukwara mmadụ. N'oge ụfọdụ, ndị Juu kparịrị agha megide ndị na-achị ha. Ọgbakọ ndị Juu wee bịakwute Pilet, malite ịrịọ ya ka o mee dịka ọ na-emere ha. Pilet wee jụọ ha sị, Unu na-achọ ka m hapụrụ unu eze ndị Juu? n'ihi na ọ ghọtara na ọ bụ n'ihi anya ụfụ ka ndị isi nchụaja jiri rara Jesu nye ya n'aka. Ma ndị isi nchụaja kpaliri igwe mmadụ ndị nọ n'ebe ahụ ka ha jiri ọnụ rịọ ka a hapụrụ ha Barabas kama ọ ga-ahapụ Jesu. Pilet
jụkwara ha ọzọ sị, gịnị ka unu na-achọ ka m mee nwoke ahụ onye unu na-akpọ eze ndị Juu? ma ha tiri mkpu n'oke olu ọzọ sị, Kpọgide ya n'obe. ma Pilet jụrụ ha sị, Maka gịnị? Ihe ọjọọ gịnị ka o mere? ma ha gbanyere aka n'isi tie mkpu sị, Kpọgide ya n'obe. ma Pilet ebe ọ na-achọ ka o mee ihe ga-atọ igwe ndị Juu ụtọ, ọ hapụrụ ha Barabas. mgbe ọ pịasịrị Jesu ihe, ọ rara ya nye ha ka a kpọgide ya n'obe. ụfọdụ ndị agha wee buru Jesu pụọ banye n'ime obi onye ọchịchị ebe ndị agha bi, nke a na-akpọ Pritorium. ndị isi agha wee kpọọ oku ndị agha ha dum, ha wee yikwasị Jesu uwe odo odo nke na-acha uhie, gbaa okpu eze nke eji ogwu wee mee ube ya n'isi. ndị agha wee malite igbuchapụrụ ya n'ụzọ ịkwụ sị, Ekele eze ndị Juu. ha wee kwaa ụtalị pịa ya ọtụtụ ugboro n'isi, wụsa ya asụ. ha wee gbuo ikpere na-akpọ isi ala nye ya n'ụzọ ịkwa ọchị. mgbe ndị agha jichara Jesu mechaa ihe ọchị, ha wee yipụ ya uwe ya niile. ndị agha wee dupụta ha ka ha kpọgide ya n'obe. mgbe ha na-aga n'ụzọ, ndị agha wee zute otu nwoke a na-akpọ Simon onye Sirin, nna Alexander na Rufus, ka ọ na-agafe mgbe o si n'azụ obodo na-alabata. ndị agha wee manye ya ka o soro ha ka o wee buru obe Jesu. ha wee duru Jesu bịaruo n'ebe a na-akpọ Golgota, nke bụ ma asụgharịa ya ebe okpokoro isi. ebe ahụ ka ha nyere Jesu mmanya vaịn a gwara ọgwụ si n'ahịhịa a na-akpọ mel, ma o kwe ya. ha wee kpọgide Jesu n'obe, kesaa uwe ya n'etiti onwe ha, bịakwa fee nza maka uwe ya ka ha wee kpebie nke onye ọ ga-abụ. mgbe o ruru elekere 9 n'ụtụtụ ka ha kpọgidechara Jesu n'obe, e dekwasịrị eze ndị Juu n'elu obe ka ọ bụrụ ihe ndekwasị nke ebubo eboro ya. ha kpọgidekwara Jesu na ndị ohi abụọ n'elu obe, otu n'aka nri nke ọzọ n'aka ekpe. n'ụzọ dị otu a ka esi mezuo ihe edere n'akwụkwọ nsọ sị, agụkọtala ya na ndị ohi. ndị na-agafe n'ụzọ na-ekwuru ya na-efe n'isi sị, Aba, gị onye ga-akpada ụlọ nsọ Jerusalem rụgharịkwa ya n'ụbọchị 3, zọpụta onwe gị, si n'elu obe rịdata. otu aka ahụ ndị isi nchụaja na ndị ode akwụkwọ n'etiti onwe ha ji ya na-eme ihe ọchị sị, Ọ zọpụtara ndị ọzọ, ma ike adịghị ya ịzọpụta onwe ya. Ka Kristi eze Izrel ji n'elu obe ugbu a rịdata, ka anyị wee hụ kwere. ndị ohi abụọ ahụ akpọgidere ya na ha n'elu obe sokwa na-akparị ya, na-atakwa ya ụta. mgbe o ruru elekere 12 n'ehihie, ọchịchịrị wee gbaa n'ala dum. ihe alaghachiri ọzọ ruo elekere 3 nke ehihie. n'elekere 3 nke ehihie, Jesu were oke olu tie mkpu sị, Eloi, Eloi, lama sabachthani. nke a bụ ma asụgharịa ya, Chineke m, Chineke m, gịnị mere ị jiri hapụ naanị m? mgbe ụfọdụ mmadụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a, ha sị, Lee, ọ na-akpọ Elaịja. otu onye n'ime ha wee gbaa ọsọ were ihe a na-amịrị mmiri tinye ya mmanya vaịn gbara ụka, bafanye ya n'ime ọrụ toro ogologo, nye ya ka ọ ṅụọ sị, Cherenụ ka anyị hụ ma Elaịja ọ ga-abịa ịkụdata ya n'elu obe. mgbe ahụ Jesu wee tie mkpu n'oke elu wee kube.
Ka anyị tụnye. akwa mgbochi nke dị n'ụlọ nsọ Jerusalem wee gbawa ịbụọ site n'elu wee ruo n'ala. Mgbe otu onye ọchịagha na-achị ọgụ ndị agha ise nke guzoro nso na ncherịta ihu nke obe Yesu hụrụ otu o si wee kubie ume, o wee sị, n'eziokwu nwoke a bụ nwa Chineke. ụmụ nwanyị ụfọdụ nọkwa n'ebe ahụ guzo n'ebe dị anya na-ele ihe na-aganụ. N'etiti ha ka ụmụ nwanyị atọ ndị a nọ: Mary Magdalene na Mary nne James nke nta na Joseph na Salome. Ụmụ nwanyị ndị a soro Yesu mgbe ọ na-aga na Galili na-ejekwara ya ozi. Ọtụtụ ụmụ nwanyị ndị ọzọ nọkwa n'ebe ahụ ndị soro Yesu gafete Jerusalem. Mgbe anyanwụ dasịrị, Joseph onye Arimatia bịara ka ọ mara ihe ọ ga-eme, n'ihi na ụbọchị ahụ a kpọgburu Yesu bụ ụbọchị nkwadebe, ma ọ bụ ụbọchị na-eso ụbọchị izu ike nke ndị Juu. Ma Joseph nke a bụ onye Arimatia, bụ onye a ma ama na onye a na-asọpụrụ n'ụlọ ikpe ukwu ndị Juu a na-akpọ Sanhedrin. Nwoke a sokwa na-atụ anya ọbịbịa nke alaeze Chineke. Joseph were obi siri ike jekwuru Pilate rịọ ya ka e bunye ya ozu Jesu. O wee ju Pilate anya ịnụ na Jesu anwụrụla na-atụfuru oge. Ya mere, o zikwara ka a kpọọ ya ndị ọchịagha na-eche ozu Jesu nche, wee jụọ ha ma o teela aka mgbe Jesu kubiri ume. Mgbe ọ nụrụ n'ọnụ ọchịagha ahụ na Jesu anwụọla, o kwenyere ka Joseph buru ozu Jesu lie na-akwụghị ụgwọ ọbụla. Joseph wee zụọ akwa ụlarị ọcha, budata ozu Jesu, were akwa ụlarị ọcha ahụ kpuchie ya, donye ya n'ime ili nke egwuwara ochie n'oke nkume. O were kpọrọ otu nkume sara mbara, were ya kpuchie ọnụ ụzọ ili ahụ. Mary Magdalene na Mary nne Jesu legidere anya wee rịba ama ebe Yesu. Oziọma ozebere ụwa. Soro ahame Shizaboke Nya soro ahakude Ewo Uwaina nime Agama hapuya Jesus, Jesus, bonke ewo uwaina nimea agai hapuya magai mahapu Jesus, Jesus. Ụbọchị taa okwu Chukwu adịghị anọte aka maka na akụkọ tere aka. N'omenala Igbo, otu ụzọ esi akụziri ụmụaka ihe mgbe anyị na-etolite bụ site n'akụkọ ifo. Ma ọ bụrụ na ị bịaruo na skuul, a na-enwe taịm maka akụkọ ifo. Ọ bụrụ na gị na mama ukwu gị biri, ị ga-aghọta ihe a m na-ekwu. Ericha nri abalị,
ọnwa na-agba n'elu ọkpọkọta unu ọsọ ifochakpi obido kọba akụkọ mere n'ala idu na ọba akụkọ nnabe n'ala ururu akụkọ ndị ahụ ọ bụrụ na ọ kọchaa ya ọjọọ ụmụaka o nwere ike ụmụaka agaghị echeta ihe niile mama ukwu ha kọrọ mana agaghị echeta ihe mmụta nọ n'ime akụkọ ahụ mama ukwu ha kọrọ ọ bụrụ na ọ kọchaa ọjọọ ngwa ole ihe unu ga-amụta n'akụkọ a onye ọbụla ewenye aka elu lekwe ihe m mụtara lekwe ihe m mụtara na ihe m mụtara maka na ikikere na ihe mmụta dị n'akụkọ. Stories are powerful. Stories are powerful. Ọtụtụ mgbe ọ bụrụ na anyị na-ege ntị a na-akụziri anyị ihe o nwere ike anyị ama aghọta ihe onye ahụ na-akụzi mana onye ahụ ike were otu akụkọ were kọwaa ihe ọ na-akụzi esi ugbe ka m ghọtara ihe ị na-akọ maka na gịnị o nwere ikikere dị n'akụkọ. Anyị mepụtara otu akụkọ dịkasịrị oke mkpa na-emetụ na mmụọ n'ime akwụkwọ nsọ niile. Ọ bụ akụkọ ahụhụ na ọnwụ nke iwe na Jesu Kristi. Akụkọ a nwere ọtụtụ ihe dị ya n'ime. O nwere ọtụtụ ihe ndị na-emetụ na mmụọ n'ime ya. O nwere ọtụtụ ihe ndị e nwere ike ileba anya n'ime ya mana achọrọ m iwere otu ka anyị leba ya anya na nkeji ole ma ole. Ọ bụ ihe ndị oyibo na-akpọ betrayal. Ndị Igbo nwere ọtụtụ aha ha ji agụ ya. Mmadụ ire nwanne ya mana o nwere nke na-emetụ m na mmụọ ma ọ bụ nju ya. Ọ bụ nke a na-akpọ ume mere enyi ya. You get that? Ume mere enyi ya. That one is proverbial, deep in meaning and connects well. Ume mere enyi ya. Otu ihe ume mere enyi ya maọbụ betrayal onye ji ewute karịa bụ na ndị na-eme ya bụ ndị ahụ ikpokọtere igbobatara na ndụ gị, ndị ahụ ikpokọtere onwe gị nso, na ndị ahụ gbara gị gburugburu, na ndị ma gị. Ọ bụ ndị ọ na-esi n'aka ha were na-abịa. That is why it's so painful, because betrayal comes from who knows you. It comes from those you have brought closer. Ndị ikpokọtere nso. Ndị Igbo ji atụ ilu si ihe n'ụlọ ka njọ maka na onye ama nwere ike bịa ọma mmụ ebe m si agbanaga mana onye ụlọ amara na ebe m si anọta na ebe m si agbanaga ọ gachechie m ebe ahụ. Ọ bụ ihe jiri kasịsị ya njọ. Ọ bụrụ na ọ bụrụ ya ndị Juu ama mma onye Jesu bụ oru ume mere enyi ya Judas bụ onye sịrị ha onye ahụ ga-esute ọnụ jide na ya ọ bụ ya. Otherwise enwere ike ijide Peter ọ bụ jide John ọ bụ onye nke ọzọ. Ebe otu ha si mara ebe Jizọs nọ ọ bụ maka na ọ bụ ume mere enyi ya gwara ha ebe Jizọs nọ. Otherwise enweghị ike ime ebe Jizọs nọ. Ị bụrụla ume mere enyi ya mbụ nye enyi gị nwoke maọbụ enyi gị nwaanyị. Ị bụrụla ume mere enyi ya mbụ nye di gị maọbụ nwunye gị. Ị bụrụla ume mere enyi ya mbụ nye onye gị na ya kwa arụ ọrụ n'ọfịs maọbụ onye gị na ya kwa akụzi nkụzi. Ị bụrụla ume mere enyi ya mbụ nye onye gị na ya nọ na chọọchị a were na-efe otu Chineke otu Chukwu ekwe m n'otu Chukwu stil ọ dịrị eru ebe o kwesịrị iru. Ị bụrụla ume mere enyi ya nye onye gị na ya nọ n'ime chọọchị a were na-efe otu Chineke. Mmadụ kpọketere gị nso, mmadụ kpọbatara gị na ndụ ya kọrọ gị ihe gbasara ya were secret ihe nzuzo nke ndụ ya kọrọ gị dịka enyi ya. I were ya gafee ya n'azụ, ọ vụọ ya, ọ gafee iji a na-akwụgharị ya, ọ gafee ọ mazi ebe ọ na-ele anya ebe, ọ gafee ndị na-amaghị ya mgbe a na-emiri ya ọnụ. Maka na gịnị? Ihe ume mere enyi ya maka na i werela akụkọ
onye agbakọtara gị nso were kọrọ gị were ya gbasa ya n'ezi mana mgbe ọ gwara gị ya ị gwara ya sị nwere onye ọzọ ntị ya ga-anụ ihe a ka mfe mere nụ onye mere na ọtụtụ ndị mmadụ taa adịghị enwe ntụkwasị obi n'ebe ndị ọzọ nọ maka na gịnị once bitten twice shy onye aṅụ gbara ya hụ okpurukpuru isi ya na ọsọ a na-eme. Have you betrayed someone before? ị mara ihe ọ na-akọs ndị a ị ma the pain ị ma the hurt ị ma the fear ị mara n'obi mgbawa. akwụkwọ nsọ kọrọ ya taa mana adị m sure si ihe mgbe ụmụazụ ndị ọzọ hụrụ ihe merenụ agaghị eji kata ozugbo onwe ha ọzọ. That is what happens. maka na ha hụrụ Judas dịka otu onye n'ime ha onye nye na ha na-akwa aga ihe niile. ama m na mgbe ha ga-ahụ Judas na ogige ahụ ọkpọ ndị a na-abịa agaghị ekwu ihe a Siza kwuru mgbe ọ hụrụ na onye bịara soro mkpụrụ ya wee enyi ya nwoke Brutus asị even you Brutus. adị m sure na Peter ga-asị even you Judas. adị m sure na John ga-asị even you. and ọtụtụ mgbe ndị na-ebe eme anyị ihe ọjọọ mega anyị bụkwa ndị ahụ ma anyị na ndị anyị gwara sị lekwa ebe anyị nọ lekwa ebe anyị nọ lekwa ebe anyị nọ. iwu ime mere enyi ya tupu anyị na-achụnye aka elu na-asụ Judas emetaghị ihe. iwu ime mere enyi ya jụọ onwe gị ajụjụ maka ndị obi gbawarala maka na ugbe mere enyi ya bịakwutere ha. asụ m site n'akọ Jizọs ọgwụ unu maka obi mgbawa ahụ. mana ọ bụrụ na ị nọ nga ka na plan otu isi eme ihe mere enyi ya jụrụ Jizọs sị gị jụrụ. mana ka mara akụkọ a nyere mụ na gị na-abụ aka ka anyị ghara ịhụ onye mere enyi ya. ọgwụkwụlụ ume mere enyi ya nye enyi gị. ọgwụkwụlụ ume mere enyi ya nye di gị. ọgwụkwụlụ ume mere enyi ya nye nwunye gị. ọgwụkwụlụ ume mere enyi ya maka na ejighị ume mere enyi ya mara anyị bụ ndị otu Kristi. ka Jizọs nyere anyị aka. udo dịrị unu. ekwe n'otu Chineke
kasọ ka akwụkwọ nsọ siri kwuo ọla bụrụ n'eluigwe ọrụ na-akarịna ọ na-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwanyị enye ndụ onye siri na nna na nwa nwapụta nwa ụtọ onye a na-ekepụrụ na-esokodo ya na nna na nwa onye siri ndị ya ọma bụ ọkụ Apostolic na apostolic epuputa olu baptisma kemgbara njọ ana m atụ anya ilite n'ọnwụ ana m atụ anya ilite n'ọnwụ na ndị ụwa ya akwụkwọ anyị hụrụ bụ akụkọ ịhụnanya nke Chineke gosiri anyị gwara m ka anyị si n'ebere ndị a anyị ga-eke n'ihu ya rịọ o were ịhụnanya tinye n'ime obi anyị ka anyị ghara ịbụ ume mere enyi ya na ndị karịrị na ndị ụkọchukwu niile ka ha na-ebu isi n'izu Jesu Kristi site na ya wee ike ịnata amara iji obi mmadụ na-ebu obi ha n'ụwa na ndị ọchịchị n'ime obodo dị iche iche ka a kwudosi ike n'ikpe ikpe ziri ezi n'ebe ndị nọ na mkpọrọ ọ kachasị ndị a na-ebu ebubo na-ezighị ezi
na ọnwụnwa gbasara okpukpe ha ka ha nwee ike ịhụ olileanya ọhụrụ na akwụkwọ nsọ emume na ekpere izu ụka dị asọ. maka ndị nọ n'ike nke ọnwụ site n'ahụhụ na ọnwụ dịnwe naanị ka ha na-anabata obe Jesu na ndụ ha ma bilie ọzọ ihiru Chineke na ebube ya. maka ndị otu ọgbakọ anyị abụsịghị uche ka anyị jiri okwukwe ọhụrụ mee emume izu ụka anyị asọ ma nwetakwa amara Chineke n'ụba ya. maka ndị ọ masịrị Chineke isi n'ụwa kpọrọ n'ụbọchị taa ka ike sitere n'ọnwụ dịnwe n'anyị Jesu Kristi wetara ha ebere eghere ha ọnụ ụzọ eluigwe ma tasịkwa ndị ọnwụ ha okwu. Chineke ji ike niile biko mee ka ịhụnanya gị biri n'obi anyị ka anyị were ịhụnanya ahụ were na-eso na-ebi n'etiti anyị ka anyị hụkwa gị n'anya na ihe niile nke anyị na-eme na ndụ a site na Kristi onye nwe anyị. Hymn 161.
bụ Jesu Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị. Ahapụla anyị apụghị ime ihe ọbụla dị mma. Biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere ịhụnanya gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welitela obi unu elu, ka anyị inwe Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa meziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa ka ụwa, gị madoro mgbapụta nke mmadụ n'osisi nke obe, ka ebe ọnwụ siri malite bụrụkwa ebe ndụ ga-esi bulite, ka onye emeriri n'elu osisi bụrụkwa onye emeriri n'elu osisi site na Kristi dị nwenụ anyị. Onye igwe ndị mmụọ na ike niile nke eluigwe si na ya na-eto na esekpuru ebube eze gị. Anyị na-arịọ ka ikwe ka anyị tinyebe olu anyị na nke ha, were mmadụ na-eto gị nna ekwe. Otu ahụ ka o siri mee mgbe ha richara nri anyasị oboro iko nsọ, nyekwa gị ekele na otito onye ya ụmụazụ ya sị, na ahụ
nke rienụ ya ụmụ niile, nke abụọ ahụ, nke abụọ iko nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi olu na n'ihi imeri ime mmadụ ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ dị iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwenyere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke nwa gị Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị Francis na Bishọp anyị bụ Jose Gomez na ndị okpukpe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okpukpe were gaa n'ezumike nke ọma, kpọbatara ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke iwu gị. Biko mere anyị niile ebere ka anyị soro wee Maria dị ngozi nne nke Chukwu na Josef dị nsọpụ dị ya na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa ụwa were keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi dị nwenụ anyị. Ihe niile kere eke na eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-ehigbu Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ụwa niile. Ụmụnne m, ngwa ka anyị were ekpere onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arụ sebụrụ ụwa na-agụ ihe niile, were ebere n'udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbara nsogbu niile, were nchekwube dị nsọ na-akpụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwa anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke nka m na-enye unu, elekwala anya na njọ anyị ga kama na okwukwe nke nzukọ gị, nye ya udo na anyị dịkọ n'otu uche gị siri chọọ, ịbụ onye na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele udo.
ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị ahụ oriri nke nwa atụrụ Chineke.
onye nwanyị naanị nnukwu ịhụnanya ijirila oriri nsọ nke a na-eju anyị afọ ọnwụ nke nwa gị na-enye anyị mkpụdo nchekwube na mgbasi ike na okwukwe. Biko mee nọọ ka mbilite n'ọnwụ ya wetara anyị mkpụdosi ike ya kpọduru anyị na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ọbụna nọ n'iru ebe a wee ndekwa administreti anyị unu na-eme gị mmadụ dị Kalisto Okoye, Eze Okoye, ha nọ ọsịsọ na-eme ihe ọ pụtara ha na ihe na-eme ka anyị kpọrọ ha aka. Anyị na-ayọkwa ndị niile kwere nkwa together in mission na capital campaign ndị ọbụla kwere nkwa n'ụzọ ndị anụnwa, biko ka anyị gbaa mbọ ka anyị mejupụta nkwa anyị kwere. Nke a bụ ndị nne na nna communion class. Ama enwe class ụbọchị Easter, ma agbachaa Easter bidozi ụka na-eso ụka nke Easter, unu ga-enwe ibu na na-enwezi klas in person ebe anọ kwa ụka ọbụla wee ruo na May 19 bụ ụbọchị ikpeazụ unu ga-enwe klas. Oge ahụ si nnata oriri unu ya bụ agbachaghị Easter from ụka na-esozi agbacha Easter, unu ga na-abịa klas ebe a mgbe unu ji abịa in person wee ruo na May 19th. Taata bụ mbido nke Holy Week. Echi niile enwere prison mass na cathedral. Mass ahụ bụ 7 p.m. Ọ bụrụ na ihe ejie unu mana ọzọ okwu mass in the whole of the archdiocese. Ndị ụkọchukwu niile nọ na archdiocese, ndị deacons niile, ndị seminarians wee bụzie ndị ụka. Ka ọ bụrụ na ị chọrọ inweta oche, ọ bụ na ọ dị nke ọ bụ na ya nọ ebe ahụ ebe 5, mara na oche agbanago maka ị na-ebizi ebe ahụ ebe 6, ma ndị ụkọchukwu onye ọbụla na-agbazi ka ọrịa ya ka o wee mara na ya adaba. So ihe ejie ọ bụ ebe dị mma ije. Ọ bụrụ na gị eje n'ihe rụkanụ onwe ụka ka ije prison mass na cathedral 7 p.m. ọ ga-eji bido 9 o'clock ọ gbasego. Ọ bụ echi ahụ ka a ga-agọzi mmanụ niile, the catechumen oil, the prison oil, and the other 3 of them. A na-agọzi ncha ejezie emesịa ya ndị nke pahichi anyị wee bụrụ nke anyị ụkọchukwu anyị ma onye na-represent anyị ewere nke anyị wee natara ebe a. Then Good Friday a ga-enwe Stations of the Cross ebe a nụwa. Ọ ga-ebido na 1, emesịa ya 1:30, emezie the Passion. Na mgbede Good Friday 6:30 p.m. ka a ga-enwe Stations of the Cross 6:30, not 7. 6:30 p.m. Friday bụ anyị niile na-eje ọrụ. Stations of the Cross 7 p.m. emezie the Passion. Holy Saturday 7 p.m. ka a ga-ebido n'ilo ya bụ Easter Vigil were batabazie. Ụbọchị ụka ọzọ bụ ụbọchị Easter, a ga-enwekwa masị ka anyị si enwe 8, 10 na 12 o'clock. Ikusa Convention ka anyị na-ama ọkụ ya n'ihe aka ndị nne na n'aka ndị nna na ebe a nọkwa flyer ya dị n'ilo ka efu ya. Onwe ajụjụ ị nwere ịkpọ ndị nke isi ndị nne ma ndị nke isi ndị nna ma ọmụnwa ma onye ọbụla ị nwere erute aka ya erute gị ọkọwalụ onwe ya gbagwojuru gị anya. Nke a bụ ndị nke
Holy Thursday. Holy Thursday, yes. I get no mass about 7 p.m. When we say mass. When we say mass, adoration, the middle, mass to 7 p.m. Nke a bụ ndị young adult, ihe anyị nwara n'ụbọchị ụka gara aga ka ụnụ mmadụ young youth ihe gbasara ukwe ụnụ agbasa ụka ụnụ fụ onye isi ụnụ akwado ukwe ọ bụrụ agbasa ụka ụnụ agbarapụba n'ilo ụnụ echere n'ime ebe a nne na nna ya ụnụ raa aka ka ụnụ ghara ịpụba n'ilo ka ụnụ nọ ebe ahụ ọ bụrụ na o nwere ma onwe ndị na-eke ihe anyị agwaghị ozikọ onye ejekwu ndị na-eke ihe awepụta nke ụnụ nwa ọ bụ ka esi wee dozie ya so nne na nna anyị na-ayọ ụnụ anyị na-agwada ikwusa anyị na-ayọkwa onye isi ha mbụ eze Okoye Kalista ewedeka afa ndị na-abịanụ ihe ọbụla parish na-enye ha sọpọt ọ bụ onye ndị na-abịa kịta bụ ndị ya enweta ya pre-agreement nke a na-akwado nke dị na bọọdụ a ga-pre-agreement a na-akwado maka ya ịgarụ Fatima na Lods Septemba 9 wee ruo Septemba 21 information niile ọ dị na nke ndị nne ọ dị na nke ndị nna ọ dịkwa na bọọdụ ụnụ onye gụrụ ihe gụtasịrị na ya ifolo mee ihe dị ebe ahụ were kwado maka ya ezinụlọ mmadụ dịka nkene ndị kọmuniti anyị niile maka ịhụnanya ụnụ na ka unu si nye ha sọpọt oge ugbu a ha nọ n'ugwu ọkachasị Fraịde nke akara ụka ebe ahụ a na-ekene unu nke ukwuu na-asịkwa ka Chineke ka ọ kwụghachi unu ụgwọ mmaji n'ụzọ ahụ n'ụzọ ndị ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation ha kere ihe na nya 1 o'clock ma ha sịkwa na agbasa ụka na ha ka nwere ihe ha na-eke nni na other free giveaway ha nwere ha ya eke na hall so asụ unu bịa ka unu nweta amara mma ndị na-emenụ ha nwekwara ka onye ọbụla bịara ebe ahụ ma ọkwa anụma bụ ekwesịsị mma anya ndị tata ụbọchị izi ha na-abịa ụka ebe a akwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Ndị tata ụbọchị izi wow, unu nekwa anya n'azụ, unu nekwa anya n'aka ndị n'anya n'aka anyị na-akpọpụrụ aka anyị na-asụ nnọọ. You are welcome. Anytime you are here, please come back and worship with us. None. Anyị wee were obodo a wee na-ekene ụkọchukwu du anyị na aja nke masị tata anyị na-atụbịa na mbụ bụ ụkọchukwu Masrenus Mbata. Ọ bụrụ na ọ batakokwanụ mmadụ anyị daalụ. Biko tupu mgbasa mmanya m chọrọ ịrụtụ aka o nwere ka anyị si ahazi ihe anyị ndị ụka Katọlik. O nwere mgbe ọ na-eru ma a na-akụkụ achọ aja misa mmadụ ebiri na-aga na ọ dịka ọ bụ distraction. Biko asịgodi na o nwere any emergency ịchọ si by the side plan isi n'oche gị bilie kpawara ụzọ ka Veronica na-agaje nọ na Central Park mgbe onye ọbụla sekpara biko ọ dịrị mma. Asịgodi na o nwere emergency use all the side plan and move out. Will not notice you much. But the one I'm shit there, that I think that when you're not going to say the channel man people die has your mind. Take a level of the and thank you so much. The fire, thank you so much. The fire, thank you so much. This is the, I know you got the tip of the iceberg for the Holy King.
Thank you. Second, let's move in and people go say, Hymn number 158, 158.